Ahụhụ dị iche iche ndị Igbo na-eri: egu, edible worm, egu amịkpọrọ amịkpọ, ụkpara cardin, ụkpara, abụzụ cricket, mkpu edible termite, ololo edible worm, akatakpọ edible worm, eruru edible worm, apa edible insect. Stages of apa from eruru. Stages of ogiga from akatakpọ. Ebe yam beetle. Ako. Tell me the English name of those that was not mentioned. Which of them have you eaten and how was it prepared? Soro kwalite asụsụ na omenala Igbo site n'ikesa ihe onyonyo. Ahụhụ dị iche iche ndị Igbo na-eri: egu, edible worm, egu amịkpọrọ amịkpọ, ụkpara cardin, ụkpara, abụzụ cricket, mkpu edible termite, ololo edible worm, akatakpọ edible worm, eruru edible worm, apa edible insect. Stages of apa from eruru. Stages of ogiga from akatakpọ. Ebe yam beetle. Ako. Tell me the English name of those that was not mentioned. Which of them have you eaten and how was it prepared? Soro kwalite asụsụ na omenala Igbo site n'ikesa ihe onyonyo.